ụmụnne m nnọọ n'ime asụsụ Igbo amaka. O nwere obere ihe onyonyo m fụrụ n'ime nlekọta mmadụ midia na nke oyibo kpọrọ soshal midia. Nya ka m ji maka ego m wee bịa ụbọchị nke taa. Nya bụ ihe onyonyo a ị na-afụ n'iru ị na-afụ n'ihu m ugbu a. Ihe a bụ nwata nwoke nwa sekọndịrị skuul hapụrụ ụlọ akwụkwọ nne na nna ya dịrị ya wee jee ịgba ọkụkọ ka nwata nwoke nwa sekọndịrị skuul a unu na-afụ n'ihu manụnwa jere ịgba aka wee bie n'ala, aka na-abụ wee ghọọ ya ofu aka. Ọ nọrọ ebe ọ na-agba ọkụkọ chi wee ji n'ahụ ya na ewee gụgbaa ya. Mana ihe m na-ajụzi onwe m ugbu kedu ihe kpatara nwata nwoke a na kedu ihe bara nwa a n'ime na nwa sekọndịrị skuul hapụrụ akwụkwọ etinyere ya, o wee chegide echiche, o wee wụrụ ọkụkọ ka o jere ịgba. Amaghị m ihe tinyere nwa a n'ọnọdụ dị otu a. Nya mere m ji si mba na ihe anụnwa ọ bụghị naanị m ga-afụ ya ka m wee bịa n'ihe onyonyo ka ọtụtụ ndị mmadụ nwekwa ike fụkwa nyanwụ ife. O nwekwa arụ ha nwere ike ịtụnye ka ha tụnyekwa, wee na-ayọkwazi onye nna biko ka ụnụ na-ajụcha ụmụ ụlọ ọnụ na nke ikpeazụ a, n'ihi na mgbe nwa abụrụzikwa mgbe ugbu a ọtụtụ ihe dị iche iche na-eme. Onye ọbụla nọzikwa n'ime nlekọta mmadụ midia na nke oyibo kpọrọ soshal midia, ma ụmụaka ma okenye. Gị nwa wụkwara onye nne bụrụ onye nna mara ka esi anọ n'ezinụlọ gị ebe ụmụaka na-eto eto nọ, maka na amaghị m ihe kpatara nwata nwoke anụnwa ji wee chechee echiche, chegide echiche, tụgide arụ, kparịgide n'ime mmụọ ya, o wee wụrụ n'ọkụkọ ka ọ fọrọ. Ụmụnne m, ya bụ ihe nwekwara ka o si wee dị. Mpụ na arụ dị iche iche n'oge nke ikpeazụ a mezikwara nne. Na biko onye ọbụla fie ịsa n'anya, ma onye nwa gị na-awe mara ka o si eje ka o si ana. O nwekwara ike nwee enyi ya nwoke mebugoro wee megoro wee ji ime nke ya aka wee kpara ya. Ọ gbagidekwara ọkụkọ nwụọ. Mmadụ amaghị ihe kpatara nwata nwoke a ji wee hapụ ụlọ akwụkwọ wee jebe ịgba ọkụkọ chi ji wee ji n'ahụ ya. Ụmụnne m, ọ bụrụ na o nwere ihe ị chere na ọ bụ ya kpatara nwata nwoke a ji wee kpaa ụdịka agwa dị otu a, biko ka ị denye ya ebe a na-ede ihe edemede. Ọ bụrụ na ị hụrụ ozi a n'anya, tinye aka ebe a na-etinye aka ma tụsakwanụ ya bụ ozi ka o too ogologo jezuo mba niile. Daalụkwa n'isonyesi m ike n'ime asụsụ Igbo amaka. Ọ gwụchakwanụ ka ọ ha m n'ọnụ ka m pụtakwa.